onwe ife ndị si n'Igbo niile bụ dibia. Ịpụta every morning welu nzu Igbo jide ebube kpọpụ mmụọ gị, mmụọ ga-aza gị. Ịkaba adịbe nsọ ọbụla gị na mmụọ gị kwekọrịta. Nya ha sị gị rapụ bịa, ịgbalụ bịa ọsọ, ha sị gị kwụsị inyu akpụ, ịgbaala akpụ ọsọ. Ha sị gị rapụ ụmụ ọmị rapụ, ha sị gị rapụ ụtaba ịlapụ ụtaba. Ha sị gị no more red oil. Isepụ aka gị, idebe nsọ gị, ị ga-anụ ife mmụọ gị, ezumezu gị na-ekwu. Meaning that if you have an obstacle ahead, they will warn you. If you are alert and one nsọ or the other isn't blocking your antenna, you will hear and avoid it. Otherwise, you fall into and re-impede quietly. If you have a need, you call them and petition them and they will come through for you. If you want to connect to someone else's spirit, you send your mom to deliver the message. Mmụọ Igbo ji karịsịa. With these few points of mind, Adramon, keduzi ife ọzọ bụ eze mmụọ. With these few points of mind, I hope I have convinced you that Igbo eze mmụọ. Stop playing yourself, the individual, and by extension, the community. Use Holy Ezumezu for your ego for meditation. I know no way,